Jiguno si Chilemeze, Grodam, Denem, Chilemeze. Abrala Makako, Barakoni, Abarako, Wajo. But about the Makanwa, when you watch Alolam, Yalolam, Yababa, Yeman, wa. Chilemeze, Bezende, Zogadrunuma, Deshlish, Padana, Kuria, IBM, Nekraka. Makako, Barakori, Abarako, Wajo. But about the Makanwa, what you watch Alolam, Yalolam, Yababa, Yaman, wa, Chilemeze. Then the Chilemeze, Umunam Chilemeze, Oya to the Achiamaria. Oyari ochi ya soriwe mazu da moto ochi nyere monsemzo anu n'ụlọ ochi nyere monsemno ayem di gunu si Chilemeze brother denemo Chilemeze ayma otu wako mụrụ ụmụ asaa ya nwee shi n'anya ọkwa n'otu ugwu otu onye nche atụrụ chi bụ ọlụlụ ya kpọrọ atụrụ ya ya bawa ime ọya isi ndị ọzọ nwechara moto isi ndị ọzọ na-emecha ọfụma onye mgbe onye na-eme eze bịara o ya gbawa nwoke mụrụ nwa na achọrọ m imeghe eze ọkwa na ofu onye ka m na-eme eze a ị ga-abịsịcha anya niile bụ nwa ị mụrụ ahụrụ otu menye eze dị ma na-agbọfodu n'isi ya dịka enwere ama ji maka enwere ama ji bụ maka enwere batwanda maka enwere abelọnụ ya bụ izicha ụmụ isi ya afọkwa n'otu ka efọrọ afọ onye na-eme eze abịaruo jụọ nwoke ọzọ ụmụ ọ dị ole ya so ụmụ ya ọ dị isii onye na-emeze abịakwuwe si nwoke m ụmụ ọ dị ole ya so ụmụ ya ọ dị isii onye na-emeze bido wewe iwe nwoke m kara m olu ụmụ gị dị o ma ọ wụ otu ahụ iwe wee m nwoke abịakwuwela nna ya sị anya nwa mụrụ na ụmụ asaa mana ọ bụ isi iwu ka ewu ya otu ụka ọzọ ya amaghị ya ọrụ ha onye na-emeze abịakwuwe sị ga kpọrọ m otu ụka ọzọ ọ ga-anọ nga emu na eze ndozi agara bịawa eje ezi onye nche atụrụ ọ ga-anọ n'ime ọya nga ọ na-elegha atụrụ ya ejezie ya osisi mpe ya kpọga ya oku ya gbara ọsọ ji za mpa ọ maghị na ọwọ ya mpa kpọga ya oku n'ọwa onye na-emeze kpọga ya oku ya gbara ọsọ gị ịza mpa ọ na-eruola lezi nna amụrụ ya onye na-emeze nọkwa lechie ya si lekwa onye na-emeze ugbu a ka onye na-emeze bịara ugbu a ka onye na-emeze bịara ọkwa Chilemeze ị nwere idea Chilemeze
Pursuit Club of Nigeria. Never. All the folk are too far away. United Brothers Social Club of Nigeria. They are already no children. Old Hardy. United Brothers Social Club. Oma General. I am the National President of Hefty Men Social Club of Nigeria. Chairman of the Cattle Dealers Association. Onishimeka Chukwebuka. Chukwebuka. I am a little member. Onye Oma Nem, Executive Chairman, Hefty Men Social Club. Oh, yeah, Chief President. Heavyweight. Executive Chairman of the Executive Association. Vice Chairman of the Cattle Dealers Association. I am Chairman in Pembe. He is wine. What did you want also? Your Felicia keep here. If we're home, madam. Your Felicia keep here heavyweight. What you say, you can? This one. Prime Minister, Prime Minister. Thank you. Oyama,